Christmas. Chairman ndị youth, biko, achọrọ m ịnụ olu m. Isi anyị lara ebe anyị alala, isi anyị na ọ na-aga, anyị ekwe na ọ na-aga rụsiwa ọrụ ike. Thank you. Ba ikwu na ikpe na-aga n'anya ya. So ọ sị anyị ebe anyị nọ, anyị nọsiri ike. Ọ bụrụ na o nwere onye enyi ya si mba bịa, n'ebe a ga-alarụ alarụ. Ah, kama anyị larụsie n'ute, onwe otu agbụsị siri gbaba, anyị arapụ ute, larụ n'ala. Ah, ndị ngwa sịla mgbe ọdọ nwaanyị mba asị ya. Ite anaghị asụ ife o kwuru. Escort. Aka your brother. Papụ. Odogwu n'onwe ya. Ahụ dike ndị ọgaranya.